ọfịa nwa na Kedesh onye ka a na-ekwu o sowara na agụbata ọfịa ma enyi ma mgbada ọfịa niile a na-agba ọsọ odogwu dike ikiriki ọgụ ọkụ gbara mmiri a na-abala agụ mgba ebube oyiri dike ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ onye tibia mmasị chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ onye otu nzizo chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ochude chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ayụdiemi chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ onye na-ebu mmadụ chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ndị so si gị chegharịa chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ebube dike Jizọs ji iwe abịa onye njọ mmadụ ka ị na-agba onye nzuzo ka ị na-agba onye si n'aja onye na-egbu mmadụ onye na-enye mmadụ isi ọnwụ n'ụwa a na-agwa gị ichegharịa maka Holy Ghost o jikwa iwe abịa jarisewo mma o nwere okwu nwoke ka mara abayo ismanụ asị m chakwa n'ụzọ osunanụ chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ịma disman na-ekwu ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ onye jebe chukwu chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ na-ekwu amụma asị chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ mgbe ibe chukwu pụtara chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ disman chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ emblem na stik ya chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa manye disman dede chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ nsọ chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa nwata getos fight against me iwe agbasi ndị ndị nwe obi chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa disman ka m na-agwa gị chakwa n'ụzọ ọ gbara ọkụ na landaba chakwa n'ụzọ onye dị mmadụ chakwa n'ụzọ Holy Ghost o jikwa iwe Holy Ghost onye si na-chegharịa asị gị chegharịa na n'obiọma ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ebube chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ onye ọchịchị n'ụwa ebube Jizọs na-abịa chakwa agụ egwujuan ọ agụ ego chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa ndị nsọ ga-akụkụ gị isi o chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ anya dem chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ eziokwu ka ị na-ekwu eziokwu ka ị na-agwa onye nwere ntị ya nụrụ ihe m nsọ na-agwa gị mmadụ nara oziọma chegharịa ọdịbara gị mma nara oziọma ichegharịa ọdịbara gị mma onye otu nzuzo onye dibịa mmasio onye na-akpa iko nara Jizọs ọ dịrị gị mma iwe chukwu na-abịa o jikwa ọkụ abịa ọ ga-adị ikwu n'azụ nwanne chegharịa asị gị chegharịa chakwa n'ụzọ ebube chukwu oke Jizọs na-abịa chakwa n'ụzọ oke ebubedike chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ebube Jizọs abatawo ọbatawo n'ụwa niile ọbata gị nke n'ebe niile chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ everywhere chakwa n'ụzọ ebube Jizọs ị na-abịa na-esi chakwa
ebube Jizọs na-abịa Receive fire now, Holy Ghost. chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ Chakwa, onye ndụ mmadụ. chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa Holy Ghost jikwa iwe abịa o. chakwa n'ụzọ ebube Jizọs na-abịa chakwa n'ụzọ ọsọ bịa Jizọs ma onye ọma na-eme mma soro